idobe me eba since morning. Ishim dị na-abịa ishika ishizo ama nwaanyị nke na-eso elu. Baby Solly na nwa na machu nwaanyị ọzọ Solly n'enu ka nọ mgbe na-akpọ yi. Ị nọ n'enu gịnị? N'enu gịnị since ụtụtụ. Onye gatọ n'enu manya ko ishi abụọ. Ọ kwesị m hotel fruit n'enu ka nọ na-achọ one fruit mmenye yi. Muziana mụ na. Chego all fruits gị wete nko. Yes, ya fruit kanji. Awesome. Guess. Okay, apple. Wow, bula apple ni bula if no if kuna apple. Okay, strawberry. Strawberry. Ngo registra me. Abuli akanje. Na mani finish Lagos. Na ikusi otimi ye de sha. Eji mo nwa ji aka. Oh, go over ko. Abuli anu. Ne baby. Ine ni ayo dukwe bo. Ke yezu on nyeze eba iluze oni wolezi bo abacha tanya. Aka esugbo mmiri dukwe. Ne? Chegi. Akụ Igbo ki kwa mebe since ụtụtụ. Akụ Igbo ki juwe do mi ka nu e ka to ne manya ko nyala. Nkwenu keme mekwenye mmiri dunia. Nya Akụ Igbo ki shi no Lagos. Wetie na bi e wotere yin nwa Akụ Igbo. Bibi a da keme ozo kwanu me wotere na bula Akụ Igbo. Agwije Lagos idulo na beach akufuche wele we na anwu mmiri etie store na amia. Ilu le na ba iwolu ntu ikpofo nke nwa tie store we na amia. Oh ya mo biko lu wolu. Ni ego ni mmadụ kukonyo. Obunya tsagula ya. Na eyeglass mama ronye ebo shi tota. Ibele ye mebugo. No pum ngacha. Olo mistake ame we bia na jik ngacha omu magwa ngachia. Okolu mo kunana. Kiyale obuni ayo na nwa no so nwula Akụ Igbo tie n'isi. Ulo kodo. Ibula zo etatangulu mmadụ abacha. Anu obia. O ije cholo onye ọzọ. Onwugola akim.